Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị Ugochi tubelu Nwa Adama. Anyị na-akpọ alụ na Oraifite. A sị nka chita bụ eke ketara anyị ihe ọma ka ọmaka mere nwoke mere nwaanyị. Onye si na anyị ama apụta ihe ma ọ na ihe anyị na-eme ama enwe isi were isi onye a tinye ka ihe anyị na-eme nwe isi ise. Abịa n'ụbọchị taata, aka m bụkwa onye ozi mgbasa ozi ọdịnala Igbo. Abụkwa dibịa. Anyị na-agbakwa afa nke ọma. Ihe nchọ ka nkọwa n'ụbọchị taata, ọtụtụ ndị mmadụ na-abịa na inbox m na-ezi m ozi na-akọwara m ụfọdụ ihe ha gabigagoro na ndụ. Ụfọdụ sịrị na ebe ụdị ihe na-agbagwoju ha anya bụ ụfọdụ ya asị na ụmụgo ndị dibịa ma ọ bụ eze nwaanyị ha jikwuru arụọrụ ha ọrụ, mana na-arụchara ha ọrụ mana ọ garọ daizi o nwere ihe dị iche ha fụrụ. Wee sị nọ ihe dị etu a ka anyị ga-atụnye n'ụbọchị taa. Nke bụ eziokwu na-achị kọwara gị bụ ọ bụrụ na ị chọrọ ka ị nweta ihu ọma, nke mbụgoro na-ebidogoro na ịgba ezigbo afa, mata ihe dị n'ụzọ gị, maka o nwere ihe na-emebi ọrụ alụrụ. Nke mbụ, o nwere ajọ ọgwụ enwere ike agwọ n'isi mmadụ, ma ọ bụ na o nwere ụchụ dị n'ụzọ mmadụ. Ya bụ ihe nchọrọ ịkụzi ụbọchị taata bụ ajọ ọgwụ ya na ụchụ na mgbochi ọ na-eweta na ndụ mmadụ. O nwere ike ịbụrụ onye na-enwere nnukwute ọgwụ, ajọ ọgwụ agwọrọ n'isi gị wee nọ n'ụzọ gị na-egbochiri gị fevọ na ihe ọma ịbịara gị. Ụfọdụ ka ọ na-agba agwọcha ụfọdụ ọgwụ enwere ike na-etiri onye a na bọtụ ma ọ na-arụchara ọgwụ a wee kpuchie onye ahụ egbudo. Ụfọdụ na-agwọcha ọgwụ a gbara ọtọ gwọ onye bụ ọgwụ, agwọcha ọgwụ a si na ekwubie na onwere onye ya afụ ya bụ ọgwụ agwọrọ. Denụ ọ bụrụ na ị mebiri ọgwụ na-etu a, mgbe ụfọdụ ọrụ ọbụla dibịa ọbụla rụrụ rụcha ọmaga. Nke bụ akwụkwọ ụchụ. Enwere ike ịbụrụ onye nwere ụchụ n'ụzọ gị. Ụfọdụ ụchụ ọ bụrụ na chi ga-anọnyere ọrụ gị, mgbe ụfọdụ ụchụ ahụ ma apụta n'afa. Ịghọtara ya? O nwere ndị ụchụ nwụ na ụchụ so na ha gburu mmadụ, nwee ndị wụ ụchụ so na ha bụ na ha mere abọshọn, nwee ndị wụ na ụchụ so ha bụ na ha dịna nwunye mmadụ, nwee ndị wụ ụchụ so ha bụ na ha dịna their cousin. Some of these things ọ bụgoro na ọ pụtara n'afa, ị kwesịrị ịgwa dibịa na-alụrụ ha ọrụ. Ọ bụrụ anyị nwa na-agbụ alụ na ọ bụrụ na ọmụnwa mma ebu ụzọ kpụọ onye agba alụ dị n'ụzọ gị bifo mkpọtụ ochi gị alụzielu gị ọrụ ọga. So ihe na-achọ ịkọwa bụ ọ bụrụ na alụ dị n'ụzọ gị na ọ pụtara n'afa mana ịma na imere alụ a, ghọtago, ị na-idiri ịgwa onye na-arụrụ gị ọrụ mekwa alụ dị etu a imere ka e buru ụzọ kpụọ onye bụ alụ. O nwere alụ ọ na-agba kpụcha. Ọ bụrụ nke na-idiri na-aga eji ihe nwere ụkwụ ịnọ ma ọ bụ na atụrụ, nwe nke ọ ya bụ alụcha, ọ bụrụ na anyị egbu ya egbu, ịma na ya akpụrụ ya wee gaa na data ebe a ga-ahapụ ya bụ atụrụ. Nwee nke bụ na a ga-eji ọkụ, nwee nke a ga-eji mere tens. Mana ị ga-egwu onye na-alụrụ gị ọrụ na ihe na alụ dị etu adị n'ụzọ gị, maka ọ bụrụ na ị gwara ya nwere ike alụ dị etu adị n'ụzọ gị ma ọ pụtara n'afa. Dịka nsikwu, ọ bụ na gị na chi gị dị mma ma ọ bụ na ijekwute dibịa na-agba afa dị dip, nwere ike ọ bụrụ na afa arụsị enwe ike irevil ihe dị etu a na alụ dị etu adị n'ụzọ gị. Mana weda ma ọ pụtara n'afọ ma ọ pụtara n'afọ, mana ịma na imere ụdị alụ dị etu ọnwa, ị kwesịrị akpụgoro gị alụ apụtazere gị alụ wee lụọ onye nwe ọrụ ka o wee gaa nụ. Nke ọzọ gwara bụ na o nwere akwụkwọ na ya mbụ na o nwere ọgwụ a nwere ike ịgwọcha ọgwụ anwa gbudi ya egbudo, ma ọ bụ na ọgwụ a gwọchara were arụsị paakịa ya. Ọ bụrụ na onye ahụ agbara afọ arụsị, o nwere ike ma ya afọ na ya. So na ihe a ga-emegoro ibu ụzọ mebie ọgwụ ọbụla bụ inyewu nnukwute ogbochi n'ụzọ gị. Emebisizi ọgwụ ahụ arụzie ọrụ wee gaa. N'inyere chi gị nri is not enough ma ọ bụrụ na arụ dị n'ụzọ gị. N'inyere chi gị nri is not enough ma ọ bụrụ na onweghị ọgwụ agwọburu n'ụzọ gị oge tegoro nnukwu aka even before ịmara chi gị. So imesie ihe ndị a, chọpụta ụmụ ihe ndị a, ebupụcha ya mebie ya ma ọgwụ. O nwere ọgwụ na-esi nnukwu ọgwụ na-esi ike, mana nọọsụ onye maara anya ya emebie ya ma ọgwụ, emebie ya ma ọgwụ alụzi ọrụ n'ụzọ ga-aga. So ihe na-achọ ịkọwa bụ nwanne nwoke nwanne nwaanyị,
ịbụ onye ndị ụtụtụ ndị mmadụ lụgoro ọrụ. Ụfọdụ nwere ya sị m na nwe ndị rụchara ọrụ ma ife ma ndị white garment. Ekwuru m na onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ, ma ị na-arụ n'ụzọ white garment, ma ị na-arụ n'ụzọ pastọ, ma ị na-arụ n'ụzọ ọdịnala, onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ, mata ụdị metọdụ onye asị alụ. Mana akọwana m ọtụtụ mgbe kwuo na ihe nji si na mma alụ n'ụzọ ọdịnala bụ achọrọ m, ekwuru m na onye chọọ eze akpa ya zaa akpa, onye chọọ eze akoro ya zaa akoro, na ọ bụrụ eze akpa koro na maka na ọ bụrụ na na-ebiakwutere onye na-alụ n'ụdị na-ese ụdị ụka ma n'ụdị pastọ, nwere ike sị na-enye gị ekpere 6 to 12 for 14 days, chaji agha ọlụ maybe 30,000 ọ bịa na ọdịnala lụọ ya ọ lụchazie, mana n'obi ọ ma na ọlụ ka ya lụrụ, mana ihe o ji nye gị fasịn nwoke o wee tigharịa gị anya ụbọchị ahụzi ihe emeziri ụgazie, ị bịa wee jiri ọkọ ebe nye ekene na-acha ada omekwa na ya ọzọ omeihe Ugochi omemekwa na ya ọzọ, na-akụ aka bụrụ ji na ọkọ ojenye ya mana ọ ma na ọlụ ka ọ lụrụ. So ka mma na ọ bụrụ na ọlụ ka mma alụ n'ọdịnala, gwa gị nwanne na ọlụ ka a ga-alụ da na nghọrọ aghụghọ sị gị na ekpere. So ụfọdụ si bụ mụ mee na ụka wesa mba na ọdịnala wee orijinal nke ahụ ofu ọnya ka anyị wee bụrụ dibịa. Nke ọzọ na-achịgwa ndị mmadụ bụ esi na n'ịrụbugo ụfọdụ ọlụ ọ ghara ịga bifo ị mara Ugochi tubelu, ma ọ na-ịrụbugo ụfọdụ ọrụ dị iche iche n'ebe ndị aka ndị ọrụ bifo ịnụ ozi a ọdịnala na-agbasa enwere ike ispendigo ego ike agwụgo gị. Mana ana m achọ ịgwa gị na onye ọya na-aya adịghị ebedebe, adịghị akwụsịkwa na ijewu na ọgwụ ma ọ bụrụ na ọrịa na-arịa ya akwụsịrọ. What is important in this life is consistency. That na mere ụfọdụ ihe ọgara ọrụ n'oge gara aga emi na ọ na-eyi akwụsị imenụ, maka na ịkwụsị imenụ nke i mere ma na n'iyi mana ụmụ ihe niile abụ experience ị nwetara in life. So ihe na-achịkọwa bụ ọ bụrụ na o nwere ọrụ alụbugoro ugbo ma ọ bụ ndị dị iche lụrụ ọrụ ọgara ka anyị gbara gị afọ ka anyị mara ihe bụ enu, ka anyị mara na o nwere ọgwụ, nnukwu ọgwụ dị n'ụzọ gị egbudoro egbudo ndị mmadụ ada n'afọ, ma ọ ọgwụ nyere mmebi maka na ihe ịmarọ, ana m ekwu mgbe niile sị na ihe mmadụ amarọ bụ usually mystery to you and not to all. Ọrịa ọbụla ma nsogbu na mmadụ nwere onye ya asọ ọgwụ ya na-ekere ọrụ eke na ọgwụkwa nnọọ ihe ụchụ, ihe a ga-asọ ụchụ ma ọ bụ nọọ ihe arụ dị n'ụzọ gị bịa na anyị gwawụ ndị nwere ọfụ eji akpụ alụ na ndị nwe agbụrụ na-akpụ alụ akpụchapụ ya alụ ọrụ ọrụ gbaarụ gị ezigbo afa ọrụ ọrụ ka ụzọ udeghelu, maka na adịghị ka ibe na-agụ akwa ọnwa akwa na onye ịpụtalụ ọ bụrụ odogwu agbara aka abụ odogwu na mmadụ ihe arụ. Onye ọbụla na-arụ ọrụ chọrọ ka ọ pụta ihe arụcha ọrụ mmụọ abakịa gị, ịmara etu esi ekwu na ịma mmadụ amaka, etu a ka ọ dị na ịma mmụọ. You must have entities of powers, ndị na-awa ọchị azụ gị, ndị na-asụrụ gị ọhịa onwe ihe chọrọ ime gị, ndị na-achụpụrụ aja ihe chọrọ ime gị ọsị na onye agba onye nke anyị na ihe anyị eme ya. Ọ bụrụ na gị na mmadụ mee biznes, mmadụ aghara iri ego gị ịmakwana ka ngwa nwantara ịmarọ nkwụcha nke round up ịmakwana before ihe ọ bụla take form on this planet earth, o take go form in the spiritual realm, na-echeji at appointed time ka o wee hapụ. O nwere otu onye nwere ike iji maatụ na iwu onye na-eme biznes, gị na mmadụ enwee biznes, onye agha gị na-emekọ biznes achọ ka o setie gị up ka ndị polisi chụwarịba gị ma ọ ka o rie ego gị na ya. Mgbe ahụ o chere n'echiche ka o take on na spiritual realm, ọ na-akpa nkata etu ọ ga-esi wee mee ka polisi wee bịa buru ma ọ ka o setie up ma ọ ka o rie ego gị. Mana ị bụrụ onye nwere anya eji afụ ụzọ, onye a na mmadụ na bak, a ga-afụ ya na mmụọ, afụ ya na mmụọ ahụ achịcha obi ya nwa ebugharịa ya awa na-ebugharịrị ihe ma ọ na-emebi ya plan ahụ na mmadụ nọkọtara eto anọkọta ndị ka abịa buru gị maka ihe ịmara isi ma ọkwa nnọọ ihe ịma isi. Mana ọ bụrụ na iwe onye kpakọrọ ọnụ enwe ike kwụọ onye bụ mmiri mgbe ọ ka nọ na ọkpụkpọ ọla, mgbe ọ ka nọ n'ọkpa ntana. So ihe na-achọ ịkọwa n'ụgwụ bụ ahụka m onye nke Ugochi tubelu. Ị ga-etinye m afọ wechụta na Facebook. Nwekwa ajụjụ ọbụla ị nwere eju ka kpọfe WhatsApp nọmba m 0805 7837672 Ugochi tubelu Oraifite. Send ya meseji maka ajụjụ ọbụla maọbụ ihe ọbụla ị chọrọ ịma gbasara ọdịnala Igbo. Aga m enyere gị aka. Ya gazienụ.